ekenekwa m unu maka ndị chọrọ udo ekene m unu udo dị ilu unu ma ndị nna chọrọ udo ama ndị natala unu ebe unu si na achọrọ udo na achọrọ ihe ọma. Biko video anyị na-afụ yes ya video former Liverpool player, former Manchester City player and England international, former Chelsea, his current Chelsea player man on loan na Arsenal, Raheem Sterling. He just got baptized as a Christian officially. When we went to post Hokogan unene na wrestling I nene kwa emanse ni nene area anyalolo ana emanse ni nene area Hokogan got baptized. When we went to picture Undertaker anyị nene mgbe ha pụtara si na onye nwụrụ anwụ na-eme ihe dị ya anyị nene na elia mgbe he just got baptized. Raheem Sterling ị na-afụ just got baptized as a Christian and ị nọ n'ime onkompi nọrọ obodo oyibo ihe jere obodo oyibo bụ ije kwu chọọchị nara agazi chọọchị na ha function na nke na function. How many development ka iwetego na village unu? Raheem Sterling ịmakwa na ọkwụsịgodi bọọlụ today in the next 200 years generation ya ayọbeghị ego. Raheem Sterling ịma an England international, former Liverpool player, Man City player, current Chelsea player man on loan on Arsenal. So what other definition can you going to define somebody that is great? Any other measurement is a measure a great and a successful person? Just manage a cross immigration Nigeria. Hey, Otilo. Bulu church no. Bulu pastors no. Man, one thing about God is that the more you talk about against Christianity, the more men of caliber, timbers and caliber, men of value can abata. I put it to you people soon again. Go see mo onye megide goli ihe unu na-eme going back to our root. Megide see from nothing become something. Oburokwa ndị jegide golo ụka if on a prayer of their mother, prayer of their father, got baptized in church, got baptized in everything, become established as a Christian. Motebezie go feel when at na they are now wise, they have become God on their own. I say kahana chia back to their root. A lot of you people go against Christianity today once prayed for breakthrough that came and it turned and God gave it to you and you turned out to become a rebel. 99% of you n'ekwu na si n'ụlọ amata gị na anyụ na-emepe na anyụ na-emepe na amarụ n'ụlọ ọnwụ ime mmụọ. Then the other video ị na-afụ n'ebe ị bụkwa na gịnị Emmanuel melu baptizim ọ nara aga ije ama m yes n'ifu gị ma ị na-achọ ka m kwuo okwu maka ya. Ọ nara aga ije wee bucha wee mechaa baptizim wee bido gaba ije. Ihe a bụ gịnị verified testimonies around the world about the goodness of God. Verified testimonies. Unu putu na na si lụa nka si wee mele nka mele factory si bunata nka si bunata nke ọzọ mana ị n'obodo oyibo na-asa agadi nwaanyị arụ just to earn a living. Ofu agadi nwaanyị anyị kwesịrị na-asa na Nigeria ka ị nala obodo oyibo na-asa arụ just to earn a living. Because the system has been designed to choke you, so you are doing 5 jobs, 3 jobs just to sustain, and at the end of the day, balaka nata because now you end up dropping them there. A lot of you are now 20 years, 15 years, 10 years, you not put up one block on a ben no. So you know they have their church now functional and can have functional. All the whole DBA we need a wound and need why any of them mother establish. Any of them today potassium na onya bụ nwa m nwoke my son in whom I am well pleased. Kwakenemia. A very verifiable track record. Can I the video? The reason the one what the nata volley na bụ ka ị na-anụ ihe kwuru dia. Si bunatalo no company. How many infrastructure in Nigeria can alụ ọlụ? Nigeria if na ha nwe
a very bad record of maintenance agency. Government law zero, individuals law zero. How many companies non-Newi owned by Christians? Una follow post we. Jenna somebody Stephen Chooks again. One guy in a blog. Innocent Park. On a video about Innocent Park. Over 500 cars none of that place. Go cars line up there. Innocent Igbo Igbo. Manu chori Igbo moto. Una chopa made in London. Made in car. Una totally gas na Innocent ada alu moto. No na assembly. Then na assembly Nigeria. Why not go and buy it? Why not go there? Okay, we're looking all. Man, all these things about the narcissism we mad all are nothing but zero. We can head a brain. So you will take good that company now on the year when all. Okay, the same Christians here when all. So at the end of the day, they end up doing that blame strategy. Hana when the Christians and all, no Sunday Christians Hana when all. Man, you don't want to go and improve yourself. You this is gonna na Christians are there, America. Go and do it and bring it home. On the bunny, the show what you have nata. Law power bank. Oh, ne jichalo obodo Igbo bịa na Dunamis Church mgbe testify ya that no na alụ lamp na-use mmiri. Ọ bụghị solar lamp ọ ya bụ iweta mmiri ịgbanye ya n'ihe use mie. Ana m eme video onwego ọkụ ndị ejefu ebe a na-eme video. Ọkụ sọsọ breeze ka ya afọ ya n'ime. Ifọ ya ọ dịka balloon. Ịdị ọkụ ebido nwube. A na-eme ya eme. Na ihe ndị ọcha ji eje na ihe ndị ọcha ji eje soldiers ka unu ji agba egwu na club ihe a na-adịka round dịka ọkụ agbagbanye ọkụ onye ya soldiers na-eyuzie apụta agba ya akara isi onwụlọ ọkụ nke abụọzi til batrị ịgbakwa ya ka ọ gbachie. Na China megide lụọ rice eji mmiri esi ịhapụta egbe ya na mmiri ịpụta igbe mmiri na dị rọba obido sibe hit ya ọkụ ilieni on the go. Those things but you wouldn't consider na afọ ewenata ka obodo wee na-adị mma. Unu afọza individuals na-ewetelu unu ụlọ ọgwụ na-ewetelu unu schools na-ewetelu just because no Christian call. Na tụrụ ya n'ọnụ ka unu dogbue. Igbos always have this mentality of gịnị Igbo their own. Kube eziokwu mana ikwute na nke ya emetụta m. The doctor said he couldn't walk for 6 months. That's the mentality of Igbo their own. Those nke hapụ nke ha nọ si gbuo ya bụ nyụọ onye ahụ anya. As long as na onye ahụ anaghị ekweta ịnọghọ na our group si gbuo ya bụ nyụọ ya anya. Unu na-ekpe ekpere ihe ọma unu fụzie data ihe ọma ahụ unu asị mba na nke a bụrụ ya. Unu na-ekpe ekpere ihe ọma ka ihe ọma bata na your region na your ebe ọ bụla ị nọ mana ihe ọma ha batazie you will still not believe na ihe ahụ bụ ihe ọma. Somebody post to stadium, post to a church. See, na stadium na-eweta ego na church bụ for individuals or for nke anụnwa. The same workers lolo na stadium but the same workers lolo na church that church anaga on. So the same way you see ya akwụ ndị anọ na stadium but the same way you see ya akwụ ndị ahụ lolo na church. Then ka ngwaza gị the difference is that na how many stadium revenue will go sponsor players today that has come out of Nigeria, out of that region that stadium then yeah. All the whole state of Nigeria were stadium. How many of them care about today? I say no, Egere is a stadium even to maintain the stadium itself the problem. Even to maintain that stadium itself is a very big problem. Listen, I say go everywhere. Just stadium, all those Balogun Stadium, all the whole stadium in Nigeria, Enugu State Stadium, Rampant Township Stadium, then Jos. Check here all those things beginning. On ihe niile ha beginning. Ihe jicha weli ego. Stadium Abuja na called the only stadium that na Nigeria bụ nke Uyo. Uyo State Stadium bụ nke dị mma out of ihe niile na Nigeria. Tunanara afọ eziokwu dị mma kwuo.
mana chọọchị ya akwụba mmadụ, chọọchị ya establish mmadụ, chọọchị ya ego ahụ enweta n'ọfere n'ahụ anyị ji anyalụ ndị nye OPM mmadụ ole ka sponsor go jo abroad. You people are not seeing it. Oh, wickedness and evil. Wickedness and evil. You think you are saying the truth where you are just destroying yourself. I go make a lot of ladies ya know the tomorrow. A lot of ladies know the tomorrow. Who na ebube agha unna mano na ogunu butela agha bukwasi unu n'isi. Just because in a way of talking cha ogunu ebutela unu agha unu ya nugide. A lot of people are fighting battle of their father. They have not started fighting of their own battle self, their own battle go. Hanubehi yanu. Ika na anu ogu nna gị ka ika na anu ika na egbochi. Enubed na ogu nke gị. You need blue clothes at top gini. So you are living an impending crisis for children na abịa. Kina hapụlụ ogu na abịa. Sometimes you just have to just keep quiet and live and just know. Na make it for something. Mane patasi no na ni chọrọ ikwu eziokwu na nke a jikwa wee nke a. You are doing a blame game. Patasi na ekwu eziokwu. You are not saying the truth. If eziokwu kwuo ya ka ọ dị, regardless who is involved. Regardless who is involved. People agbala aka na-achọ ihe na-ata alụ. People agbala aka. A lot of you have never known obodo Igbo, have never sent a bag of rice home. Have never. There are so many families where somebody know obodo Igbo even before they started growing up. And I know na uncle ha no obodo Igbo, onye nka no obodo Igbo. If you go 30 years to that your uncle out 2 times kifugolia or once. In that 2 times kifugolia, onye be go fu bread kwọtọ. Onye bere go fu bread kwọtọ because ihe ọ na-arụ pụọ dị ọkọlụ ihe na-agbasara ya na-aga. Why not focus and do things bute gị si ebe a pụọ? There are a lot of young men today. A lot of people today ndị otu Davido ha Flavor ha ekwemi mgbọsị ya. Mana ofu musician na southeast ya pụta na cross the borders around the world that have not toured around the world consistently for 6 months. Makwana when musicians not today 6 months ha n'obodo Igbo 1 year they are still touring around the world. Ihe pụta ikpu church n'ọnụ ikpu religion n'ọnụ tụtele onye ịdị ihe ọnụ. Why not focus on your career? Focus on your career. Ekwu. Ever since Obido criticized about church, criticized about Christianity, he's only making sound. His music is not relevant again. His music is not relevant again because now all those people can akpọ show, na akpọ mmemme bụkwa Christians. How would they feel na ipụta ịkparịcha the GO online? Ipụta na ask ha nye gị show, pụta na ask ịbịakwa abịa gụọlụ ha na burial. Ọ bịakwa bịa gụọlụ ha na so and so place. They will withdraw from you without you not knowing how you withdraw go. Yes, somebody in Morocco, I'm going to get today. They will leave you. Now you could a different post to verify the testimony. El be boy na agi je pero bido garbage gradually. A post to address, post to location. So nuga go and verify. A lot of you did not go. A lot of you went to the verify ya batching kitchen. The other girl na ra fuzo. Jekwa e post ko ekpele ofubu uza si no ke na ebe the girl bi no mechu na ahụ. Ubunu na-eme aghụghọ na mpụ na aghụghọ ahụ unu na-eme. Go there and verify. Na the parents ya na ebe ha bi, na ebe ha na-eme business. Go there and verify. Unu jesha pụta n'ndụ na focus na nwere ihe unu fụ. Lord Zeus ka tota mecha one boy contribution. The boy have to bring back the money. Ọ bụrụ na unu ya elie once ego ahụ bahana na akaụntụ unu ahụ unu ji egwu wayo unu ya elie. Where is mama today atụtala ego maka ihe na-eme ya n'ụkwụ? Edom nọ na-ebidoro ụlọ ọgwụ na-ebute mama tinye n'ụlọ ọgwụ ahụ gwọbanụ mama for free. Where is mama today? Recycling old strategy and recycle from day one till now. Aka na-eme ya. Where is mama today? Lord Zeus total that boy ego. The boy went to church, kidney na ya become healed.
a post location post the ba unu si unu eje verify after unu verify cha anata what next did you people say na o me ka na o mero unu gba nkịtị kwụsị na ihe unu na-eme o the earlier the better. Nigeria na-akawanye njọ unu na-asị pastors shikpe ekpere ka fuel nata 1 naira mgbe bag of rice bụ 30 naira. Some of your parents ego nwere ya mgbe a na-ele pijo 2000 naira. Some of your parents ego nwere ya ona pastors anọrọ mgbe ahụ. This generation is making a very huge mistake now. Enweghị very dark man ukwu a governor potashino ji 1.2 billion naira welu 25 borehole we bụ na ọlụlụ ya no maintain ya maintaining 25 borehole with 1.2 billion naira is a cost to begin to ask questions. Man unu puto na na-enepụ anya n'ihe na-gbasara unu na-etinye anya n'ihe ọzọ. We have been brainwashed na ego dị na church. Go and serve in a ministry. Kimano nwe ego dị there. Imagine that you wake up every day with over 2,000 people on their list and akwụ ụgwọ daily and enye ego daily for food and feeding. Johnson Suleiman na-eke nri every week na restaurant here. Una nara afia a post where Lua Hotel, Lua School, that's Shark Village Community Head. Lua School, Lua Computer Center, that's Share. Most of you in Abana villages and most of the schools now functioning today is because church built it and give it out to the community. A lot of big churches in which I branch in so many rural areas, local schools, hand there over, local hospital, hand there over to the community. How would that manage it? But at the end of the day, we still don't manage it very well. Go and ask your question. So before you know back on, if we hear that show here, be very careful. Cause so that you cannot be able to define boy because at the end of the day, mama here na ebugi. You know slowly. Some people have embarked on this journey now. Actually, embarking here today. Some people embarking on this journey, but today I follow cha the reason why you win here because the more you talk against the church, the more people will now join the church. Now installing Omenala baptism in the church. In all your lineage, you will ego Rahim Sterling. You will popular Rahim Sterling. Rahim Sterling is a mother on one neg na TV. Man, you watch him on television in England, in the national team. Man, seem no 9 on Yukubero, whether good or bad against him. They're very careful because on my next video, me kukuno nine si weli ego evangelist because you swear badun. Me kuma wafa. They're very careful on this social media. Go and tell our brother no fake his arrest. Say and answer, even if he's fake his own death, he will never believe. Go and tell him I said so. God